ezi ndị Igbo ekenekwa m unu Igbo ndị ọma njem unu ọgụ ahụ m gwara unu na ndị agha wakpo ha n'Igbo anyị mbọ ndị Hausa mala ama na data ọgụ ahụ ebidogo ịbịa na-echesekwa na ọka m tiri mgbe igbere trọmpet na nla kụba ka bịa gbuo mmadụ no ya bụ ọgụ ebidogo ka m gwa gị ka ya bụ ọgụ si ebido dị ọgụ ebidogo with ihe a na-eli eli. They will make sure first of all they weaken you. They will make sure na ha weaken again. O nwere ihe na-aka egbu mmadụ ọfụma na egbu mmadụ ọsịsọ karịa ihe oli n'ọnụ. So they understand that language. So that is why ha can aga around na poison ihe ndị ba eli. Site na this video na-akwado na neketa. Nene video onye ahụ se jide na ana Igbo anyị. Ndị a na-eme ahịa mbugharị. Ahịa mbugharị ka ọ ya bụ o bute ihe oyi obula mbula na-aga onyụọ mamịrị wee na kontena wole ya na-awụ inform of no na-awụ ihe ma ndị na-ele sugar cane aki Hausa gworo ụmụ ihe ụmụ ipia ha na-aga akwa na wheelbarrow mamịrị ka ha na-ewu n'enye ya na this video nke ejide ine na-echezia ya den aya na chiatazi azụ ọzọ ka m gwazie unu ka anya bụ ihe si aga na this video maka na-eti mkpu ama m ihe ya eme ama m ka ndị anụnwa si eme. I know how they think, I know how they behave. Na-asị ndị be anyị na ọgụ na-abịa ọgụ na-aga on, internal cold war na-aga on because na ha ichewe mgbe ndị Hausa ya egbe invade ya n'Igbo anyị they will first of all bịa go weaken the men, weaken the women by ihe anyị na-ele n'ọnụ enwere onye na-eche ka mmadụ by then ha wee bịazi ya because they understand the assignment. Ihe na-egbu Igbo ọfụma bụ ihe Igbo na-ele n'ọnụ. Nene this video na-elu na n'isi. Okay, how onye aboki irega aki Hausa lee ho rega. So maka ndị na-ata aki Hausa kwini na ihe ndị aboki na-ebugharị. Anyị gidere ya na ha nọ ma agwọ. O buru aki Hausa ebere ya nyụọ mamịrị ya were dem mamịrị na-awụ na aki Hausa. People na-eri of public food poison. Let the bookie man. Come on, turn your face this side. So this is what they do. Thank you. I'm Nesigo Nyabada video. At least I won't want to hear what I this video. This write up in a screen Gano now. This write up in a Geziante can call again here then that write up so that in all kida sinanat na mada agwarogi. Ne ho nya osaje update in a Twitter. Nobody questioned him. Nobody see and I know careful na that post as of May 18th 2026. That post go 49,500 and something shares, 500 and something views in the Fugolia. Mana nobody actually na made this 49,000 that there is no government official for or there is no Igbo person for this thing change the mother warning. Can go patalogia. Also na Islamic terror in the southwest will be worse than what we have in the north. In other words, na banditry ayegbu na ana Yoruba ya akali nke ha nwa bụ ndị Hausa witness in the north. That no ya dey worse than nke witness in the north. Ibe cheke the index of ndị egbulegbu na north, imano Christians egbulegbu na north. Mana ha emegide gị ha fozi okay they have really done something. I will decided to shift their attention to the southwest, being Anandi Yoruba. They want to say sooner or later, many Islamic clerks in the southwest has been radicalized. In other words, now, ndi niile bundi Yoruba feel na habu imam ndi Yoruba ni tisiana. That na ha going down as a mother. That na he reduce when ha to chaff. That na they will make sure that na ha replace hancha niile. Otakwa ebe na agao. Otakwa, I will point you and I will connect the dot with this write up to ihe nne kubu in my previous videos about Igbo Muslim.
Igbo Muslim. I will connect the dot together uche gị wee dị ya. O wee sịkwa, the radical clerics believe the Southwest Muslims are not Muslim enough. Now get to this point. Na ndị Yoruba bụ na bụ Muslim abụrụ original Muslim. That is why na ha yejiwe invade ha gbuo ha iri. Enwe mgbe nkọrọ unu story si unu na mgbe anyị nọ n'ugwu Hausa, mgbe anyị nwe ebe a na-akpọ Masalachi Juma ana Jos, mgbe onye Hausa na-eti mkpu ekpere ebe ahụ nwụrụ, onye Yoruba bụ osote ya wee ligolu ka oti mkpu ekpere. Ihe anyị na-anụ mgbe ahụ bụ sowuka zee sowuka. In other words, no ya little that he is not worthy to lead them. Na ha ya achọ onye be ha ti hata maka onye Yoruba bụrụkwa assistant. That onye Yoruba ma ntiri hu anyị buru ụzọ mkpu ekpere. All in form of na onye na-abụrụ Muslim ọbịa na-etiri hu mkpu ekpere, despite the fact they know that this man is well rooted in Islam, just because nobody Yoruba, they did not trust him. Imagine ndị too as Muslim. These guys grew up in the Yoruba, they grew up as Muslim. Na ịmakwa ndị a bụ Muslim na ha na-agbakọ sala ọnụ na-etikpo mkpu ekpere ọnụ, mana when it comes to ihe eji Muslim eme, that they are not Muslim enough. This man, the Chai, now walk free in the street of Nigeria. No DSS arrested him, no army arrested him, no police petitioned him, nobody served him paper on a day. This thing, the Chai, beneath Chai Kena. Always so they imported jihadists from the north to wage jihad. So that Nandi Muslim no na south the Yoruba import the bandits, import to jihad. Ihe na-akpọ ha jihadists. In other words, they believe that na nda na no ha holy war, Islamic war. I believe no nda na no. So in their own terms, ha na-akpọ ha jihadists to wage jihad. Also, the jihad in the southwest will be protected and Obala. No ya de much and na ya ufu Obala well. Or say pray for the southwest. Or your mother. Ebe onye Yoruba that grew up as a Muslim is not Muslim enough. Kesi ihe onye Igbo converted to Muslim bo to them. Agwamona, these people don't care who you are. It is not enough say no man. And I am so sorry and disappointed to my brothers Bundi Bosina Hanemo Menana. And they are not seeing these bigger pictures. Their attack is on Christianity and Hamoro that there is a bigger war. There's a bigger problem. I am ahead of us, which is these people. And then when I say Igbo Muslim, Gwakenem each and every one of them potago for one day. Potago for one day, call law for government reform. These people don't care whether na government or lose or whether na okwade, whether na it came na this, now you and these people can live. Muna hana abuaman bimwa keep saying this. This is an normal man. Because I have seen where these people they move with three things: pretend to be weak, climb to the top, and take over. These are the three cardinal brutality in Dajiaga. And a Muslim man actually making here when did you so it will take him 50 years. This is exactly how the Yoruba suffer today. Go and read the history of Oyo. Important on the Fulani Kanwalo Hog. In the year 70s, they can wait. They can wait. And Hamaka is no good territory. Onya senior you get it today cause why near 20 years later, near 5 years or 10 years later. We are saying back so no indigenous of that place. Kucha ideni hai neme. Ekugumi onye obu naturally me Muslim na Igbo na Kubeha na North. So that also ete ka emala ndị bonde. And I keep saying to my brothers, ndị bandits bata na Igbo a ebido mewe ha na eme n'ugwu Hausa, they don't mewe ha na eme na mba Yoruba. Ha chọrọ ịma weda na Yoruba omenala. In as much as na ha recognize egefo na Igbo nyamri, ha ya egbu.
they believe na every Igbo is a Christian and they don't care. Ka uche anyị dị na ya, ekwuchakwanụ ka ọ dị.